Ewepụtara m ohere ịjụ ọtụtụ ndị Igbo na-akọjọ omenala Igbo sị ha biko gwatụ m otu mkpụrụ ihe na-adịghị mma n'omenala nna gị. Ọtụtụ n'ime ha enweghị ihe ama ha ga-agwa m maka ọ mmadụ amaghị onwe. Mana ọtụtụ na-eme ka m mara na ọ nwa bekee kwụsịrị ogbugbu ejima n'ala Igbo. Biko achọrọ m ị bụrụ onye Igbo ka ị mara na ebe m si bịa n'ala Igbo na anyị ekpele chọọchị for 114 years. Chọọchị anọkwala n'ala Igbo 184 years. Achọrọ m ka o doo gị anya na nọ 114 years ago ka anyị bidoro kọwa akụkọ ejima n'ala Igbo la ndị Igbo anụtụbe ya ebe mụnwa si bịa n'ala Igbo. Achọrọ m ka anyị titụ anya na ogbugbu ejima dịka nwa bekee si kọọrọ anyị ya, ihe mụnwa bụ Ojiọfọ chọpụtara. Mana ị ga-eji ntị onye Igbo l'obi onye Igbo. Isiokwu m n'ụbọchị nke taa bụ ejima. Ekele dịrị Chineke kere Igbo la ndị Igbo amatawala onwe ha. Onye Igbo, achọrọ m ka ị mara na o nwere otu agbara ndị Kalaba na-efe nwere ihu ejima. Ọ na-eme amụ ejima mgbe ahụ ekuru ejima gaa n'ihu agbara ahụ sị ya lekwe ihe ọma ha wetara, maka na ejima wụ ngọzi n'ala Igbo mgbe gboo. Mary Slessor na ndị egwu ya daa onye na-akọ akụkọ ndị ọcha bịa gwa ha na agbara ahụ adịghị mma na ọ ihe ọjọọ. Mgbe onye Kalaba kpọrọ agbara ahụ asị, ya kpọkwa ejima asị maka ihe ha abụọ kwụsị na mamịrị. Nwa bekee ya abịa ka ọjọọ agbara anyị n'ala Kalaba. Ihe m kwere arụte okwu aka bụ na ọ na-ewute m dịka onye Igbo la iji onye Igbo gịnị mekwere na omenala Igbo ya sị na anyị nọ na-egbu ejima. O meghị na be nna m. O nwere ndị mma nkara nka n'obodo m si bịa, ha wụ ụmụ ejima. Igbo mma mma nụ. Ekelere m ọha nwe eze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chiri echichi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Onye nwe okpere chi abụọla agụpụ ụzọ agụpụ ọnụ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Ụmụ ejima bụ ngọzi n'ala Igbo mgbe gburu gboo. O nweghị mgbe gburu ejima n'obodo m si bịa. Ebe ọ wụla i si bịa n'ala Igbo la-awụghị Kalaba, gbata ụmụ ezinụlọ ọ wụla ma e gburu otu ejima n'ime ya na be nna gị. Ndị Kalaba unu pụta biko ba kọrọ anyị ihe maka ihe metụtara unu. Ọkwa ụmụ nwaanyị Kalaba kwụsịkwara ogbugbu ejima na Kalaba. Abịa were okwu nwegherie ya isi. O doro m anya dịka onye Igbo na ike chọọchị agwụla onye Igbo maka o nwe ihe ọ chọtara. Mana ọtụtụ vu n'obi onye ga-elikwene ha mgbe ha nwụrụ maka burial, ọ ihe onye Igbo ka ji na-ekpe chọọchị. Mana onye Igbo, achọrọ m kama ị ga na-eche echiche mbọchị ọnwụ gị, chee echiche ndụ, ka ndụ atọ gị ụtọ, ka ọ dịrị gị la mma dịka onye Igbo. Ma ọ bụghị site n'omenala Igbo, ọ dịghị otu anyị ga-esi meta ala Igbo. Mgbe ọ bụla ị na-ekpe ekpere ka Chineke mezie ala Igbo, ihe na-arịọ Chineke ya wụ na ya wekwere ala Igbo weghachi otu ahụ ọ dị ya eke ya site n'ịdị mma na mma mma nke ya. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Tụsa ozi a ka ọ dị gị mma. A sị m na ọ nwa bekee bidoro ogbugbu ejima n'ala Igbo, ọkwa na onye Igbo kwụsịrị ya, onye Kalaba. Gaa jụọ ha ma ọ wụrụ asị. Igbo